No, what was the way you get my whole coach and the Uruka, no coach, the Unagre to go with you get my. Oh, well, I want what I broke with Madula. The job of Tango ready to go, man, no, he gave Robert no, you're going to go with you get money. It got people with Obollo-Afor, or what Pacanomonara, the Quivomo, Alama let him make Latu Naria Mama. Who will I watch it? Or be a band of Valama who said, you go back to Balo, no young any money. And the Mazana, when you go over the Udigo, you could have also did about Winnie Kenya, no Babo over the Udigam, I cannot obey it. I got my mark and they only have not to go to my Japanese one. And I was I wonder the weekend what woman was I want that. And Tabo Kamala has opened worker, who was the Campbell. Even I couldn't go and I found when I come now in Crooked. I don't look at Crown, but I have him. Oh, one Gabuso over the Udigo. One of the wrong, not for Yabusa. Oh, the devil could not come with you, have a benefit over the Udigo. Once I wonder the weekend. Who was I watching what oh, man, I love who can go on the day. Oh, man, I love who can go. Hi. You see again, the master family of African culture, and today we are live. Today we are in Amalla live today, live and direct. Today is a cultural festival. They do it every year. And today only, as they see, as they play the show, like it's happening here live and direct. Today is a cultural festival. Before, let me tell you the history of this Amalla people cultural festival. When you come to Igbo festival, they are always the first people that start this festival before every other community or local government. So today we are here to witness this great cultural festival today in Amalla today, and it's happening here live and direct live. As they play the show, like if you're not here, you're missing. If you're not here, you're missing. Like they play the show. It's happening here live and direct. Their sons and daughters are here today. Yeah, you can see it's going to be hot here today. Like it's massive. When you talk of festival, yes, I'm enjoying it here today live and direct. Their sons and daughters are here today to celebrate this wonderful event today. So follow me as I'm taking you around to show you that we're happening here today live and direct. I see the mayor get the mouth and grab the queen of African culture as they play the show. Let's go there. I don't know. Alano. I broke Amalla. Dino Crusade. I got my meme or Ganiru and the many broke Amalla. Okubra Shibra Biade, Mongu Brabade, no boy. No Julia line a bay, no Mebo, Umenda Amalla, na Unjo Mundi Yamana Zasha, Obo has a good egemen of God. No, Akatakpa who Ashobo, the Lille, Bowman and Men Amalla. Mabubo Zoko by Cobeta. Now, Jarman free and Enya, Mero men and fan de me. No Mero men and Mero. How? He called Quadru Cambed. No men Alagana Ganiru. Oh, yeah, we were Okani and Joe. Oh, yes, out the guy. This is Perial. No, one nature, and you will take Rogi, Jokonogo, under the Jokonogo, but so far, Hapalidere, no Kureku. Kajere Jebo, I will let any woman and ban you. No men are like an dog go. Thank you. No, Baba, and I said, who are going to look at Bella on the world. How come I can be put? How come I have a guy? Nobody, I know.
ukutaze ke na nyo he oba ke pule mele na nyo zo na ma ga ne kuye ma wona ne mi zo bona ndu loko ga le bile ko jite ngba mo tani wana nu jai na ji e nguru mana ba mu jai odu kiye nu gbaro ye be mu ga ja kan kan we na ga ba mu ni wa mbia ai na kiti shi ogo be se ni ke na ma go mo sun do nu wa sai ngo ma dan do no go no go no go be se ni ke ba ko ba le wo be ni na ma no go Ogari atorenti kwa mano ngo yo weze yige. Ni worogo ni ke yo ko be. Woru ko be wo weze yige mu. Ya hi. Ngba mo na na sa. Obo na nya kwa fu le ko. Na nne ni na tamba shi na le ko. Ni ho ye nya na tamba shi. Obo na ni ma ni ngo weze yige kwa le wi le no. No bi je ni ya ngar ma yo na se be ja hi. Du je wele isa na je ja na ma yo weze yige ba. Ko na se be ja hi. Manya de wo yishi manya chan de jire jire ni ko ndu e ko diga ko bo yi na mo jala wo jiro ko ala ma lo ni mo go le ji ke na do me japa adu me jo go le ji ke ije la ma me ura ura go na mo jala wo jiro go le ji ke e be ya tore chi mo ma lo wo yo no bo ye mo ta go le ji ke ma o ba mo le go le ji ke aya ke ri je no ka so aya mo
ọzọ gị na anya ọhị ọba gị bụ na-emele na anya ọzọ onye amaghị ọ na-ekwuru ya ma ọ na na-eme izọba na ndị moto ga na-ebulote jite mgbabụta ndị ha na-anụ jaghị na-eji ya nwụrụ mana agba anụ jaghị ọ bụ ihe m gwara onye be m gaja onye na agba onye nyere m bịa anyị na chịkịsi obodo ezemike ọ bụrụ na anyị akwafuru na-ebuko mmeri na atangwashi me na na-egbe ụlọ onye ga anaghị atangwashi ọ bụrụ na ịṅụmanya obodo ezemike kwaliri nwere n'onwe nnọọ ije na ije aṅụrụ mmanya ọha na sị gị anyị. Like I said before that today is their cultural festival. I will be taking you around to show you everything that will be happening here live. And if you take a look at my back, you see that yes, everybody from different community, from Amalla, they are all here to celebrate this wonderful, great event today. And I'm here to show you everything that will be happening here today, live and direct. As they play the show, guys, let's go there. When you talk of culture, like I'm witnessing it here live and direct in Amalla. Yeah, the daughters from Amalla are here live and direct to celebrate their cultural festival today in a unique way. Mama, Daga, good evening, ma. Daga, Eke nyama legazo bunugwu eke. Menta ndi nyama na zeke. Mamno ngombo adugu na yelo bo gwa shogwe. Amoyu mwe kaka. Oyu me na chi na malegas. Mamu ba adugu ma. So adar mamu zama mamu eke nta. Nta njom na azenta na gele. Njom na azenta me ko zo ga be ka Akatakpa. Njiko mbie ko ya azo. Nta njom onye ne fa no le bo nya mala ki ko mbe ne fu na na. Biara mi zimeke. Na meme na ne menta no ne me afalile ko bo. Afalile ba ne me. Eme ya pale bu ne me jikoto onwu ba ne me jikoto wa no. Enwe ki misi. Mu ge mbege ne gbe bido. Anyị ga-emege na be bidogo. Meme de ha na njom mmadụ na mmadụ mmanụ na jiko me bido. Njom zama na mamanụ na-eke bido. Na Akatakpa bido. Na Amalla azụmashwa. Na anyị ejeme n'ọgba. Anyị ememe mmemme ọgba. Mmemme ojije na ọgọ. Ya bụ ọgba Amalla gazo bunugwu eke. Na agọmanna. Na-emegeta onwesa n'ugbo la azara ashwa. Kpatara na abịa n'ome ya bụ omenala njom na-ebuzo aza ashwa. Ọmụbe m ga-akọwakọ gị ihe m ga-amago n'ọbụ nwatakịrị be mbụ na m ebidodo omenala ebido n'ọbụ ọ bụ na ifuma ndị mama na-aka amara iju mahịa gị mgbe njom na-evu n'ụzọ aza ashwa ifọdụ njikọ mazile gị mbe na bunu njom le na bia afuru no ha le igbe kwate ndu ge jamatu no bodo telile bani nta na bani na azashona bani zipo na ya na armanu na gbe bido no nwe se nwe misi ni ihe lega na eme art and craft ya bụ onye nke bụ ọ bụ unu sogide na Facebook, TikTok, YouTube ya na-ebutere anyị mmemme lele emebe anyị ị ga-anọgụ n'ụlọ jere na YouTube channel eme ihe kirigide anya anyị na-eme mmemme onwesa n'ọbụ ntaba anyị na-anata ejeje ọ na-ekọ n'ọbụ anatachara enwe eje na-ekọ n'onwesa ebido n'ọbụ ntaba a na-ebido eme abụkwa ụmụ nwaanyị na-anata bụ eji aweje n'ụmụ nwoke na ọnụ ezuru ejije kwụrụ ọgọ mgbe m na onwesa stata n'ọbụ mmemme onwesa nụba anyị nọ na njom na-anata ihe eji eje n'ọkọ n'ọbịa njom na-ebido ya ọta bifo jikọ mma na-azụ teta ekpere ndị ọzọ na bụ ụzọ telile ga anọgụ na abụ mmemme na-ekpere ekpere ndị ngozi na na-ekete nta ma oro heka ihe kere m na-ekpere ha bụ ha na anyị na nwaanyị echere anyị rute disi ihe anyị ga-adị ndụ bịakwa ma mmemme ga anyị mere aka na anyị na-arịọ ọta ndị nọ n'ụzọ ije ma he na nwe hedịrị oyi na onye doyi ọlarutere afọ ihe anyị na-eme anyị na-afụkọta nwanne na nwanne ihe mere onye na-efu na ọ bụ onye mere ihe ọjọọ na ya yere
moye mere koma ya ne koma yero Ye de maraga nana. Hambe mabelezi eze nwa ma mabelezi amonya amale kaze bugweke ana lumunu bolo bata na mmemme na bendibe nam na mabia ma re me na bendibe jim na mabia Na nice ba no my phone mmemme na agado gbozo yo aga na agado gbozo ekele duru nu bondo biar de me na ma nye gbade ni tenant ma ma no wuri ani me ni da Narulo. Mmemme na bibia no. Me na line by bia. Me na lo nda mala. Daga. Oni akwana yo gbere maka ya mmemme na eme. Obno me na lo ndi shimete. Ba nyo nya ge me ko jeko. Me na lo ndi shimete ba ye ge so pro ndi shijeko. Na ba falle bu neme. Ya falle ba neme. Onwe salile ba neme. Na bo me ye ndi shimete ba so ga ko. Oge ja gbanwe. Mba o ja. O ka gbanwe tege. Ye ne fa gbanwe tege. Wa ba da ba be ke ti lo wa gbo. When you talk of cultural festival like it's happening in Amalega today, live and direct, Asian Kingdom. So I'm here to witness it, and I'm seeing it that it's fun. The fun here, and let's go. Yeah, you can see. You can see when you talk of cultural festival, Amalega is not left out. Today is their cultural festival, and they're celebrating it in a unique way today. When you talk of rich culture, it's when you talk about cultural festival, Amalega people that are not left behind. Today is their great wonderful event for their cultural feast. As you can see, they are celebrating it in a unique way. Oh, that's good. My girlfriend. Yes. Unu Dagano. I don't know you. I'm not like I'm not quite yo. People they make time no this. I bu mama like as of blue wake. And I shall put a mire. I could not canta. I'm going to Sonia son. I'm also put out Keta. They wouldn't touch it. I'm go better. So, yeah, in a menta, but I in a man. Your mamma and a man on that. So, may have find a man on that of Eastern and dish. In our Eastern and dish in there. I'm a guy in Bombo, my calling the pass. Nah, man. Who's calling a shiny. In our water. So, Nantak, one tiny Helen and Menamala. Nay, Bamalama. I get so why it's so my yeah, no, yeah, if I'm not from Nokanta. I have a short skin over. Oh, India. When I'm from Nobena, a video or the Belgian boss. I'm a little Bena. Embergabano Walili. Then a memon mentana. You know when the Galata, when the latter. Good when you are one of the Galatana from Munantana, Dunuga, Boro, Yakuslakus. Okay, he am now on the Galata Gana. Anta, but, Hemisri Hill, Macadi Hemisranta Karia. He Hemisranta Kayanta, so he watch on Belly and Belly, a dejim Jim, and Belly dejim Jimanta. So I advise him the Galatana, some next year. As I saw, I'm not going to be after the Yalatoni. None of my gonna go hunter as a mamala, as I do in a boy. None of my gonna go hunter as a still cabjama. Origin I'm Jaraja wait and a man named Jarianata. No giant Yokoja, yes, under Laka, under Fujoko go Oz. None of my gonna go hot. May as a still cabjama, Jala. Give me no gozo. Na Kelly Jakanaga, I hung away.
na-asị m igbo n'ifu ma igbute ego igbo na-azụ m n'ugbute ego igbo n'aka anyị igbute ego igbo n'aka ekpe igbute ego mbelefu ma amala gaza anọle mbelefu na-achịla aka ya ga-ada n'unu ọnjọ kwụrụ n'ifu unu kwụrụ n'azụ ma njọ kwụrụ n'azụ unu kwụrụ n'ifu ekolu m onye na-ekolu ma amala ma nke ha ekolu onye ne na-agba ọghọm na agọrụ ma amala na-agwa ndị ọzọ bịara abịa nọ unu ga-abụrụ ndị amala bịara abịa n'ihe m na-agwa unu bụ ha na unu jiri abịa nọnye na anyị na-ememme nta na-asị m ihe ọma bụrụ nke unu mgbe na-efu na-achịla aka ya dụ n'ụlọ ya na-efu gbochiri ụzọ unu ụkwụ unu zọtara na amala nta ya bụ unu open door ya bụ unu connection ya bụ unu ihe ọma aka anyị eke ekpe na-abụ ọghọm na agọ ndị bịara ya nọnye na anyị nta nke unu jiri ji abịa ihe ọma soro n'ụlọarị na-abụ ọghọm na agọ unu o budukwu unu polina nke ezigbo ekwe ọ bụgo obere ịha mbụ Oluchukwu Omeke abụmadugwu ezugbo amala adugwu papa ya adugwu ọfụ ndị ezugbo amala aka bụ obodo nta na afụrụ m na ịkwadoro eze oyoyoyo ekike gị na onwe ekposi na nta nta obodo m oyi maka na oteme m na-eche this day emere m ọfụ menta na bụ ike mbụ m na-azụfute ma m dị so happy because na oteme m na-eche this day ma m dị so happy nọ mbe na ntana it has been my dream. Yes, I show Fontana and Mazufte Quintana. So now I'm so happy. Agwa ndị ọzọ na-akwado nwere ka eji same dream na agụnogo nwere na kwasịdo ha na ha ya adị happy nọ anyị nọ nta ihe m nwere m ya agwa ndị mmasụ maọbụ ndị ihe omenala so bụ onye osoje ememe maka na ọ na-egbu ọnwụ ma a na-echi enu mmadụ biznes ma a na-eme onye na-inyibote n'eli ga na-ada ada neka ma iji eje fokọsa n'ihe ọzọ meme dị ma n'ime gbe nọ na-agọzi gị na-abụ living testimony n'ime gburu mmanụ mma na-agọzi gị ọ bụ na mma so gị bụ eji mara gị mama m Adaeze Ijele nwanyị eha mbado ogili abụ onye Enugu Ezike nọ na mma amala ndị na-Ebonyi sotere m nọ ya bụ mọlụ ụwa m ya bụ mọlụ ụwa m mobudu m aṅụrị nta ya m bịa sị na ya asha maka na ọ bụ mọlụ ụwa gị bụ ji abịa n'ịbịa bịa azụ ọ mọlụ ụwa m ji abịa ma ọ na ọ bụ mma na-emenu m ihe ma ọ bụ ma ọ na ọma na-edu m ụzọ ma ọ na ọma na-edu m ga na-eche eji alata nọ ya ma ọ bụ isi ọ bụ gị bụ eji mara gị adị ijere ihe ji ya ma mba Adaeze Ijele meji ya mara m mọgụ na mọlụ ụwa gị bụ ji abịa nọ ihe nta mọlụ ụwa m ọ bụ me m ji ya bịa n'ihe eje abịa n'ihe asha ọ mọlụ ụwa m ọ bụ me m bụ onye Enugu Ezike be m bụ nwere ga na-agwa ndị ọzọ bụ ya ha ebe ọlụwa ha mbe na ọlụwa ha chitere ihe m na-achọ ọgwa ha bụ na ọhe tara ya ma ebe ememe ihe usoro ma ọ nọbụ niile medu usoro n'oge enyere gị nsogbu n'okwekọ oge teshilara gị n'ọgụ mmemme usoro emi nweta onwe gị ọ bụ na ọmụmụ sikwa ure Ebonyi bụ oke nne m ọ bụ n'one na-anụdo mere n'one na-ejido m ya me m ji ya bịa n'ihe ashwanta ya n'ọbụ n'one maghara gị mmemme ihe dị na-ema mmemme je me gị efe ma ị mara onwe gị ya bịa nwere ike okwu gị bịaba anọ ihe ntara eme n'ihe kwesịrị ihe eme n'ihe ma ya gara ekpe n'ego iji ya bịa obu jiri adịghị ya ga-ere n'oge ụzọ ma ọrịa gị ha egochara ede n'oge gị Amala gazi kwerin. Amala gazi kwerin. Dienu. Nwanu. Monu. Zuonu. Galnu. Anyị ga-ekoja agụ ọhụ afọ n'afọ agbara nne anyị gọrọ ọhụ na onwe ese aka anyị bịara mee ndị ọmara ụzọ amala gazi akwụrụ ọtọ mee ha gọma ọhụ afọ n'afọ agbara ha ga-eji ozu amala gazi ha ga-eji ozu ogbodu zuru ha n'ozu atamezugwu zuru ha n'ozu ndị nze malile zuru n'ozu ndị atamamalile zuru ka ga-eje n'ọbụ ala malegas bai na-agwa okwu nta bekee nshi na moke na-agba odu n'ọbụ ala mala were ọjị taa ndị ọmara ụzọ ga-adị mma bịa taa ọjị ndị akara ezugwu ga-adị mma bịa taa ọjị akara mamụ ma ga-adị mma bịa were ọjị taa ndị nze ma ga-adị mma bịa nara ọjị taa ndị ogbodo amala ga-adị mma bịa taa ọjị ntaabụkụ na ntaabeke nshi na moke na-agba odu ihe anyị na-arịọ bụ isi nke agbedegbede fenyasị na ala malegas anyị arịọgo okwu na ụka
anyị arịọgo eshufu n'ihe anyị na-arịọ bụ amịmịmịtarị na ala Malegazi njọma anyị mụtara nwoke na nwaanyị nwa na-ehe nwoke na-ehe nwaanyị na-ehe onye enye abụla onye enye nọ n'ala Malegazi ga-emegharụrụ m ala ọmụkọ na nwa na ọbụchịrị werere onye kebe onye enye nwatakịrị bụ n'ala Malegazi gachi ga aka na egbugba ana m aga olu onye na-achị aka na egbugba megachi ga aka na egbugba ihe na-efọ na-achị aka na-aghaba ego isi nka ezinụlọ ọma ha na anyị gbakọrịta na ndị ịnyama ezugwu efuru na ndị ịnyama Ebonyi ndị ịnyama ama abụla ịnyama ama dara enye na ịnyama ezugwu eka na ịnyama Ebonyi eka mgbe ha nata mmanya mmanụ ọbịa be Ebonyi je oje esiri ji ezugwu nri mbọsọ ọgba mana anyị bịara na anyị bịatara ihe enwenwe ihe aka anyị bịatara ego anyị bịatara isi nka ezinụlọ mma gbogbo na-ada n'ụzọ mgbe niile anyị adịghị na anyị jekọ nna anyị ejeru ma anyị lakọ nna anyị alarụ mgbanefe anyị sokwa ụzọ na mgbe ụzọ rijuru ehọ mgbanefe anyị na-aga n'ụzọ na mgbe ụzọ rijuru ehọ anyị agakọghị n'ụzọ mgbe gị ji ụzọ ndị Amala na-efe agakọghị n'ụzọ mgbe gị ji ụzọ ukwu na ibe na-abịa na Malegazi alakọghị mgbe gị ji ụzọ n'ọbụ ihe enwenwe ihe aka isi nka ezugwu bịa narị m ọhụụ Ebonyi bịa narị m ọhụụ Ngwu bịa narị m ọhụụ Okpe bịa narị m ọhụụ ezugwu fisherman ọbụrụ bịa ewere ọhụụ lologwu bịa ewere ọhụụ ma mmadụ na ala Malegazi bịa narị m ọhụụ n'ọbụ ndị ọmara ụzọ na-ekwu okwu nta bekee nshi na nwoke na-agba odudu ha na ndị mmadụ ukwu na ibe bịara enye ndị ịnyamaka anọnyere ha mgbe ya na-anata mmanụ ha elakọnụ na ọbụkwọ ma bịa je uri alarụ ogwonu ife abụla ogwu akọkọgụhe ihe ọjọọ na-efe ezute kogụhe gbogbo na-ada n'ala mba ndị niile kwetere n'omenala na ala Malegazi na gbogbo afọ isi ka gbogbo n'ụwa ndị nwaanyị bịa were ọjọọ ndị ochi bịa were ọjọọ ndị ọmara ụzọ ga-adị ma bịa ata ọjọọ biko nu ihe enwenweghị aka ko ndị be anyị ochi be anyị ala Malegazi manya abụọ nara ọjọọ Aga. Igwe Dima. Yes, sir. Oh, no, I don't get it. Dagano. I don't. Mgbe m na-eme nta n'ụlọ ezi ọyọ igwe nọ ka mmala ezi ọyọ na-abụ m eme nta. Anyị na-eme nta bụ anyị na-ebido taa ọnwa asaa. Nta bụ mbido. N'ọwa anyị na-eme nta. Ine ya afụ nga mmanwụ na-agba ya bụ Akatakpa. Nta bụ mbido ha na-afụta. Na ya ga na-afụ na ojachi Israel ọzọ. Mbọsị eke ọzọ. Eke ebe ọzọ. Abịa na mmemme gbasara omenala n'Igbo Nsụka bụ anyị nọ na-ebilitere na Amala bifo na ndị ọzọ emele. Nke ụwa ahụ ọ bụ ọnụ nọ na Amala bụ na ọ ebido azụghị Akatakpa sọsọ mmabe bụ echi na ekeke opi maọbụla ukeghe mana ihe na-efe akpala Akatakpa na Amala bụ ozi ebido na ọ ezugbo wotere ezugbo Amala ma hundreds of years ọ bụ mma mana ọ dịrị onye na-ebịa anụfọ ọ bịara n'ime anyasị o nwetara onye na-akọ ọrụ na-echi ọnwa ya ta ire amị ya gị m ichie mgbe n'elugwu ezike ọ bịara n'ụgba ike sọ m ta ire amị bọsọ agị kpogoro foto na bụ onye mkpọkọrọ ana oritoze na Amala mbe bọsọ onye jụkwesịrị onye si ata ire amị bọsọ ha ọgwụchiwe bọsọ anaghị tụtụ na mbe na-achị abụghị ezigbo mmiri bọsị oke ga-ebulite mmiri na mbọ na-akọ ọrụ si agha ṅụjuru ịhụ
Bong Puru Gagbaliko. Sa Nepemba Lako. No, Nuguezu. Nuguezu for Lako. Now we're going in. Sorry. Now we're going in now on the man. Many have an age, many Gafa Akataka. But is Akatakpa Amalla. No, now I need middle Umuna Hoy, Umunan for Umoga. Although I had a job got them. I have a major debut. Nagari make an age to take Quafa. She, I am like them, damn like them. Learn baby. When you are woman, go Akatakpa again, I haven't been maintained again. The other boy in Latam and Akatakpa, the good wing with you. I joined the attack on the robber. Marina, as a Unuku, now Vinci Chile. I won't come up Babu. No, Halley Marina and Mon West, non West and Ya no joy Latano, Lata. Mega joy Lata, ya food on the television. Manon, I join Lata more when you have feed again. I wouldn't be no good. Now, no woman, I love any Macas here. No, I will see. But in it, the number, Jerry to Kiabu wasn't done, and those then the shoe, but then was a abandoned. Diana and the show with them bottom with the Akatakpa Amalla. I haven't gone to have magical chevy in the Libiarum day. The Raffles or Ogena. By having by a bit of the mother. Yeko Haka and Ye, she's sick. Yachi Obollo-Afor. Thank you, sir. Thank you, sir. Yani afumne meme na gele mbek no gozorte ne meme na gadisi me ba ona akpotu ma akpotu ayi ga no mana lamala enta bani nyama na man anaman mo bo hebi shi man igbo sky lele ne hezi fruta na shwa Akatakpa wor no bia ban bia man no yen he no bo hale zegre no wa go we we ke ma o ko chan ke unu so no ko ji de una ke so go we ke ma mo gba la wa ko ji ya bro gbe madu la nta bo tan gore de ti bo me ma no ni te wuro bia no bia kan do we gere o ba go we ke ma ni ke iko ti buru no ko ro ya wo kwa pa kanu mo na ga de gbi bo mu alama le kle mbe kla tu kle ro shimri na ri am no ma ngoma mo gba la wa ko ji obira bia ni ke fa le mo ku se bo go we ke obira bia ke ba le no ya ngini amaneze na maza na wajino ko go veze ujike ikoro bo so de ba widi kenenya no ba go veze ujike ma e kana bo bete agaji me ma ga ndeze onu ri webu na chibezu makirije ke ja bana nya kwana ona wasa nya ndeze wike wodu mo no wasa won mada ntabo kamale ga zo bulu gweke mo bo so se kan bu iye mu na kuno ka wana kwa na tam na unye kuro kejere atam no kan kura unye bala bem o kwa ga bu so go veze ujike o no kuro na no ko ja bu so bondezi o bi ka go na kan kuro yo ta ba gwa ne ko veze ujike ma wasa nya ndeze wike mo gwa zo wo ji wodun bonu o mana labu ku ka po bondezi o mana labu ku ka po mo gwa zo wo ji no bu mbundo o mana la mrunda go veze ujike ma ijere le lieutenant nom noku ijere na nom noku go veze ujike mo gwa zo wo ji wodun bonu wasa won mada no ba mo go veze ujike o ko wo de mu da wo di konde ze wo ga mike mmadu ba na mu de bondo onu na egbagu mo onu na azazo ya no nwe nwe go veze ujike ma ona mazo wodun bonu wa bere ya tore ji bon ma no nwe ta ba shu nyama ba ga na za shwandeze nwe gwa za wo ji wodun bonu wasa won mada wa bere ya tore ji mon mi go veze ujike ma o mo na labu ka gbogbo agbonu bidu ka bobe fara na se ani hu di ki ho yen maro go veze ujike ma o gboye bidu ka o gboye bidu ka be fara na se ajan o ba chori hu chuko go veze ujike no ga na galari
ọdọ nwa yogo be se ujike ma na maze nwa zanya nwa doze wike ije nu luka no fara na eri ebele ho mi jera nu ma no bo haile na eri ebele obezu kom no bugete mo bana ta maju ma no ihan ga chi ya ga chara chara go be se ujike mo bo lezi agaja mbe go be se ujike ma oluguru na nodum ko ja bu sebo akatakpa gbabi yoyo na njo mu na ekiri o ma ba gburu ekwo na njo mu na agba ni oso gberegbere obezu kom no bugete obezu na maze na kwajiro go be se ujike ikote furu no kudo ja okwa peka no mu na gaje gbu ibom na akari okwu akotoro bo wile goku na ya okwa abia ni gaje mo so boru go be se ujike madike oyo yo diri mo se nwa ga na eri eri ne ho megba nwa dar na loga na ngum yin ezi oyo yo bai go bu lerile onu yo mi so bo no ga na se iyo bu ja de kom no de ko isi ana de no kwa furu be go be se ujike mando wa de ya tore nchi mo ma no yo go be se ujike no be mo go be se ujike ma ikashwa go ye no ga la ko na abubo fe ya wula na ma se na wajiro go be se ujike ma oburu ni bonye ke ga no wa chushire gike oye ye ma giri choma kpaji to kuro ngo biteni e dibere do memenezi obezu kom no bugeze na ma se na wajiro go be se ujike ma mo gbazo ngo kwachi nwadun mo nu so anwo mada oye ye liri jimaji egbogbo ye ya orubo sojo ya labeji bobo kire mama ya o se mama ga toro nchi megunu mi ge bo se ahe obu nu wori mebe mu so no mo so oye bukom no buko na maze na wajiro gogo beze wijike ma obe mu leze mo gbazo ngo kwachi nwadun mo nu so anwo mada obe mo go beze wijike ma dike wa ketoro zunu wo biara orubo sojo ya do ya na baba so eje be ba chi ni eja ni obezu kom no bugezi una ma ge je mbe o to na agege li baba wana si ji uwa ko so go nu dike no baba wana si ji uwa ko so go nu dike gele le kan ba ga no no ngo agwa ma ga kan bi kwe agwa go he bo ga ikwe gi jahin no bu ni ya na ri ogo bu gine ukuta ze de na nyo e oba gi bule mele na nyo zo una ma ga on de kuni e ma una ne mi zo bona ndu loko ga me bule tejite on ba mo tani ga na nu jahin na ji e nwuru mana gba mu jahin odukiye mu gwaro ye be mu ga jaga gba mu we na ga gba mu nyi nu wa mbiara ai na kiti shi ogo be ze wujike ma na ma zo nwa du mbo nu wa sai ngo madandu no bu mbundo no bu mbo ogo be ze wujike ma wo gwa zo wo ji nwe nyama no bu mbundo e kilome klatu plero jimi na ri amunyo mangman o gari atore nchi mon mano ngo yo go be ze wujike I wore go lu to ye to be beg wo ru te be go be ze wujike ma jahi ngbabu no ga na se no buru na nya kwa fugu na ebuko na nne na tangbashi me na ne gbe no ye ya na ga tangbashi oburu ni nu mani ogo be ze wujike kwaliru wi de no nwo no bi je mi ja ngara manyo ga na se jahi gujer wene isa na je janga manyo go be ze wujike ma o ga na se jahi manya ge wo ri shi manya chana ge jire nya o yi wo ge go ga so don go ile na ma je na wo jiro ko alama lo nu ba nu lo go be ze wujike na de meja kwa ade mejo go be ze wujike ije ga ma me wura go be ze wujike ma dige na ma je na wo jiro go be ze wujike e be ya tore chi mo ma no ngo yo go be ze wujike no bo ye muta ngo go be ze wujike ma o ba mu de zo go be ze wujike aya ke ri je no ja do e anya no Ibia na emema na eme ntana no ine ma na obum njo mbe no mbe dan ni solite so tan ni sogbo me tan mu gbo mere tan nka aso agbo ga bu nne na ogbo mbe na generi ibi were ya gwa njo mu gbasara bụ omenala iji na ejikwo be ma bile mebile medoro ejidoro ma ogara agara bula bule na ba anyị bụ njo mu na emebi ya bụ omenala ihe ndị nna nna anyị heto na anyị okwu ni ikwu dị ka asịrị mara ihe na-eme now maka na nwere ndị nọ maka ụmụ nwoke bịa bịa ma nwere ndị bịa nọ na-ebu maka omenala ọfa na-eme n'ọjị ya na nwunye nwere ihe na-arịọ ndụ mana n'ọbụ ịrịọ mmadụ m ihe n'ọjị n'ụfa isi a na-aghachi na-esi emi omememe ndị gị iweta ndị ihe dị ha nị so na-emafe bido pụta na ya so ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị ile bụ onye ji amala ma nna alọdụ nsọ onye m sọfụrụ ndị ala sọfụrụ Chukwu abịa ma ị na-aghọta mara n'ihe ọ ga-eme mmebe omenala na ọ bụghị ọchụ ụmụ nwoke ma abụghị ome na-adọghị ọyị nọọ ma anyị rịọtachi ndị ma ihe anyị chọkọ na-abịa anyị ji abịa ma ọ na amala bịa bụ isi omenala mmanya na-ede dị n'Igbo Nsụka bụ na amala bochi amala na-agba ya echi onye na-amaghị onwe ndị amaghị like that
na wata na wo jobe zuku sarmai lele ni Igbo Nsukka so no abisha ji abịa mụ na omshelu gwezike ji abịa ndị ga na-agwa ndụmọdụ ga na-enye ndị ga ekweteghị nne abịa na enwere ọlụ ụwa na enwere ihe bụ nne ihe elu arụgo n'ụwa mee na bụ mma shibe na-egi mkpembe na gị asị gị nne ndị ụka na nwata nọ bụ ihe ọjọọ anyị na-eme ha na anyị nọ maka na omenala abụghị Igbo ele ọ bụghị njọ ihe mere na ndị ụka na onwe ha na-eme misteki ma ọnụ omenala dado omenala adịghị gị bụ m na-abụ ọfụma nwoke gbasara elara ala gị omenala ọfa na-echere na mmanya ọ bịa bụ omenala so omenala bụ bụrụ na ọ na-alụ gị evi gị mmanya bụ uche meji gị imemegwu ya orukpo na ala ejide gị mgbe ị na-emedo ụhọm na eka gị onwe ihe na-eme gị na ụm na-enye ọha ilele bụ onye bịara sọfụnụ ndị ala sọfụnụ ndị elu mara nne ihe anyị chọta na nwaanyị abụmọdụ na anya ọyị dị n'ezinụlọ anya ọyị ị na-aghọta na omenala n'iso ore na-emeri anaghị eme gị ọ bụghị na sọfụnụ ala emeghị ihe nsọ ala na onwe ihe na-arịọ ndị mụ na mekọ n'oge na ọ bụ na ibube ji megị na-achọ ọjị na ihe njọmakwa ya na-anụkwago ịghọta ma so na-abụ ka ọ dị ọhị na-agọnụ ndị ga-abịakpọta ya dịgịta ndị bịa ete ndị chi mgbe ọzọ ya bịabụ ha na ngụna nwoke siri abịa megị bụ ọhị na-agọnụ ha nta na mbọsị nta bụ ịbịaba eme omenala bụ Igbo na-ebido na Amala Igbo Nsukka ọhọm na-agọnụ ha bụ ma ọ na nwe ndị chọrọ ọbịa ma ha fụ ego ọkada chukwu abịa ma ọjọọ bezughi Amala na mama nọ n'ala Amala mere onye ụzọ na-adịghị ma onye nweta ego na-abịa kile ma nwee ndị kwadochara ọbụla echi iji ha ya gwụ manụ m ndị ọmụ ma onye ọbịa were ka anyị metie na-eme ya gwala onye ụmụ mekwere m na-ekpere ya bụ na-ebi otu eta na onye na-efe chọrọ ọbịa omenala Amala na ọbụ nwe ihe ya eme na ndị okenye eme ndị onye ụzọ ma nweta ya eme mgbe ihe na-efe onye na-efu n'obi ya bịa mena ya achọta na-abụghị njọ na ndị ala na ndị mmadụ na ọmame ma ya eme na ọmụ ofu nweghị nye bịara na ọ tego m na afụ gị ị na-aghọta m ihe gị na onweghị chọkọ n'ihe ka e nweta ya udo do na ga Bad boy. Kuba jimarga Eji marum bichi kwe maru one of a kingdom. Kwe marezoku. One of a kingdom. Ibonye Amalega. Mem butoyo menala, mem boya malega zagada. Boyo menala. Menala na dago yo. Shina wachi meri. Oh, oshina wachi. I know mama na bana on shina wachi meri na iyo doctor nusu je bem latare. Doctor nusu je bi latare. Kweli na gwa ntana me mari me ne ma anu madu juru mbeli le tani shi mbo za bia no ebunu nuta ele ntana. Masari ya bo menala. Ya ine ko ne bo na manu. On na manu nfu. Bo iro na be na ndi nyama juru na ima shwa. Kana na me every year no bo on na mana banjom na ma na azaka shwa. Ya bo bosa na go inyama ma. Na mala bo ma. Beji jama mala. Amala ejuru ka ya mala ni pa na ba ga na ejegwe bu ka na ejama mala bo ma. Ma onye amụghị bụ onye amala ga cheka ga adịgo ni cheka ga adịgo ni gbara gbakpo ni wuri na ihe amala njoko yo jiri ngi megi so ka ya mamala na jiri go ka ya no menala we jiri ya mamala ga daga ma bụ menala ba ile be hana ya bụ na ma no mbido anare man na anare na akpo no menala ebido anyị mere mepe na ya la no la obolo line chihom gare lu weske lele eme to kokoro afọ za ma to ko menala no ba mi timbido I miss him. Na kwando bia ba no inu ntam gbasara bu na kwando le bia ram na ukwa yi ja bia ba je ja la onye wora eju che ja bia mala na eju che je se ja la we wori o ma ya bia mala ma do to ma ni o ma yo sa na etu la ma ji puru ma ji ndega no bu no lo gala ta daga ekperi na ekperi he nta gbasara bu ya ine pene na ba na church na ekpere tan ke no no tan ga no nulo no mbe ba je ru nuzude ihe ma ro e ka mo me wole tie nulo ihe ọjọọ nla nọ n'ụzọ yeru ya ka na ọbụkwa eje ejebe ya la ita azụ ma ya yere ole tụọ ọma nọ ba kụrụ ụlọ amarụ ihe kpatara dara na no ndị na-eche ga-eche dara
Ememe ora